Igbo bụ Igbo, anyị ka na-ekwu ka o si dịrị anyị. Anyị mara etu obodo anyị dị tata, ọ dịkwa egwu n'obodo anyị bụ Naịjirịa. Obodo dị nkịrịnka hinne. Ụmụgo mgbe m kwuburu ihe dị etu a, obodo dị nka ọ ma ka o si metụta ndị ntorobịa ka m ji were ekwu, ka o si metụta ndị ntorobịa ka m ji were ekwu. Ọ bụrụ mgbe asị ịgụ ha akwụkwọ pụta pịa na-eche ana, ọ bụkwa maka nkịrịnka obodo a. Ịcha anya ebe ka ị nọ wee chaa ihe ọ bụ na obodo a utu dị nka akwụkwọ a na-agụ kịta. A na-ekwu ka o si dị nya o wee bụ na ọ bụ maka na ije na-akwụpụta mgbe mbụ ndị ntorobịa tọrọ atọ ifuge. So ka o ji abụ na-ekwu ihe ọbụla oge ọbụla na-ekwu ana na-enene na-achọ ka m wepụta ya otu o si wee dị komkom si jebe akwụkwọ. Onye bụ na nwe ya bụ isi ọma, nwee ohere, nwee isi ọma, nwee ndị ga-azụ nwekwu ya chebe akwụkwọ na anaghị ama akwụkwọ aka mana amara amalụ na obodo a bụ iji chapụta ekwekwa ebe ibe okwu imirikiti ka a na-akpọ na ewu ya ji chapụtazia ọbụrụ mmadụ ole ma ole ka ahụ ndị nke ọzọ na-akụgbugharị. Ya ị bụrụ onye ntorobịa ebe nye enyere onwe gị aka ekwuola m ugboro enwere ife ị nwere ka ọ natara chi ma ọ bụ na efebeghị natara chi nwee ihe na ọ na-amasị gị itinye aka na ya mụọ ya, ị ga-amụmụ ya mụta ya. Enweghị mgbochi n'isi nọ ihe dị etu a ma ihe dị etu a. O nwere ike ọ bụ na gị na-eje ego na mahadum bụ ihe ọsọkwa ya bụrụ ya ka ị na-eje ego. Nwa ka were ọmụmatụ ịnọ na mahadum fụzi onwe ebe ị na-agụ economics mana ị nwere ọnatarichi ọja. Nwanne atụfu na ọja ya, atụfukwa na ọja ya, nwanne atụfukwa na ọja ya. Onwe ebe a na-eme iburu ọja pụta, ọ nwegodo ebe a na-eme ya kpọọ na-egbu ọja na-egbusi ọja ike. Enwere ike ọ bụ na ọja ka nnukwu aweleghị dị mmasị gị tụfuo economics ị na-agụ, nke ọ bụ na ọja ka nnukwu aweleghị dị. Enwere ọtụtụ ihe unu ghashigodo okwu ma unu aghachie agwasị onye ọka unu ghachie unu aghachie chọta ihe a na-etinyesi anya ike na ya. Obodo dị nkịrịnka eze na-asụ oyibo, onye ka ị na-asụ n'oyibo bịa gwa ukwu ụda oyibo a na-asụ kịta na Naịjirịa nwekwu na ịma nke bụ ezigbo oyibo. Ikeba ha tinye aka n'ihe ị ga-esi nwunye na-enweta ihe. Ụfọdụ ndị fọrọ ya n'oge ka ọrụ aka dịgasị iche iche dị aṅa ha na-eme nweke nne na nna gị aka adịghị ha, ndị gị na ha gụsara akwụkwọ ife ha nabacha skuul. Ọ bụghị bụ n'ihe esokwu ha ba nne na nna gị nwere ike nwụọ n'oge ha ọgbọghọrị ka ihe ọmụmụ je mụta ya tinye ka esi na-abụgodo mmadụ. Ọ na-apụkwa gị inwe ikekwa ịbakwara unu akwụkwọ dị elu dị aṅa o jekọtakwa ihe ị chọrọ ego. Mana obodo dị nkịrịnka nwee chọrọ ịfụ ndị na-achị anyị bụ fụụ